ndewo na ụmụnne chai nwanne unu nwaanyị nọ na nsogbu ya na ezinụlọ ya. Kedu ihe menu? O wee sị na ndị ha ka breki into kọmputa ya wee wepụta ọtọnya na di wee na-egosizi enye wee sị ya na ọ ga-akwụ 10,000 euros. Kedu ebe fabi na mba panya ọkwụnụ ma ebe bụ panya espanyol mba panya ọ bụ Spain, fabi na mba Spain ya bụ panya. Ebe ahụ ka fabi ya na di fa na-emekwa ọfụma, fa na-adị nnọọ devoted n'ụlọ ụka. Ịma na di bụ katkis, a na-abụ fada bịara ụka ọ bụ di na-aka ụka, so ọ bụ ndị a na-erespect ọfụma. Ya bụ ndị wayo wee break into their desktop, o wee buli ya, o wee pụta na akọlụmakọ wee na-ebe akwa alịlị si kedu ihe ọ ga-eme. Ọ sị na asịrị anya kwụọ 10,000 pounds, ọ bụrụ na ọ kwụrụ ya 10,000 euros. Ọ bụrụ na ọ kwụrụ ya fa tụpụta ọtụ ya welie egwuli egwu ewelie tụpụta na WhatsApp niile. Ndị mmadụ ewelufa wee melie ihe ọchị. Ndị be anyị kedu ihe ọ ga-eme? Ọ bụ ya kwụọ ụgwọ ahụ ka ọnya rapụfa? Ọ bụ ya kwụọ ụgwọ ahụ ka ọnya rapụfa? Kedu ihe ọ ga-eme? Ego afụrụ afa. Ndị die ya na die bụ well respectable people na Espanyol ahụ. Ọ bụ catkis. Ndị bi na Espanyol Barcelona, unu ga-ama onye a na-ekwu. Espanyol mba panya, unu ga-ama ya maka sọsọ na nkwugodi na ọ bụ catkis. Ya bụ ụmụnne, kedu ka akụkọ a si wee mee? Ọ sịrị na ọ sị na ya na di na-abụ nya pa na-ebi ọfụma na-eme nnọọ lọvụ dị mma. Ya bụ ọ na-abụ ọtọbụ ụtọ. Ojese etie kamera. Ọ si ojese etie kamera, o si etizie kamera ahụ, kamera a na-eme fa wee na-epotoli na-edini na-eme ihe ịmago ihe nsoli fa na-eme kamera a na-esebe. Di esikwali anya esezini ya na ọ laikara. Ọ bụ nwaanyị na-ese, ọ na-ese si na ọ like emechie ka o je nenekwe. Ọ na-enene na onenechiche ụfọdụ fon ejube o menye upload na dia kọmputa, o welie tinye na external storage. Fon ejube o menye, o mezugie ihe lụrụ ise ọ dị n'ime kọmputa fa. Ọ sị na ịmara ihe a na-eme olu one day ọ na-achọkwa ime ihe nwa klik ihe nwa batazie wee na-ekwuzi okwu ka mmadụ wee na-ezukọchezie ihe niile dị na kọmputa ya kwa. Maka ịma na na-etriti maka ndị wayo ka esi wee break into my computer hack kwa anya ịmago emechekwe anyị retrieve kwa anya wee mekwe ụmụ ihe dị na ya fa wee gbala aka na onwezi ihe ya mete. Ya bụ ka unu n'anya na nzuzu ana m ekwu maka ndị wayo fa juru ebe niile, ma ndị Igbo ibe unu, ma ndị ọcha, ma ndị Arab, ma ndị India, fa ncha agụ juru ebe niile. Ya bụ onye ọbụla gbado n'anya ma ị na-aga online ọbụla ọ baa n'ihe ego iklik na link o wee si ya fa weta ego a ma ọ bụ ọtụpụta ọtụ ya ndị mmadụ ekilie ma ụmụfa and ụmụfa ụfọdụ dị 13, 14, 15. Ifugie kedu ihe ụmụfa ga-eme? Ọ na-ajụ ọnya kwụọ ụgwọ ọkwana ya. Ndị be anyị ka unu kpalịa alụ ya na ọ dị ka onye mmadụ nwụrarị kịta, ọ dị ka onye nọ n'ụjụ, ọ dị ka onye mmadụ nwụrarị. Ọ mara ihe ọ ga-eme andidie na-atị ya ụta na-eblem ya. Ọ dụzie ka ọ si ya kwụ obi na-agbawo ya. Ọ mara ihe ọ ga-eme, ọ na-akwa alịlị ihe ọ si ka ọnya kwụba ụgwọ ahụ. Na kedu ka o si ga-akwụ ụgwọ nka? Kedu ka o si ga-akwụ ụgwọ nka? Ego afụrụ afụ. And fama na fadi rich maka fa bụ ndị na-eme biznes. Fa bụ biznes tycoon. Ifugie na Barcelona panya. Ifugie fa bụ nnukwute biznes family. So amara m ma onye m ya na-eme ya, amara m ma onye ma na-eme ya. Chineke. So wee bụli ya anọsikwa n'abageno fasikwali ya na ọ ga-akwụchi ya cash. Fayara abịakwa mbịa na-abụ bịa wele ego ahụ no cash na fe enye izu ụka na-abụ ka fa nyeli. Ọ bụzi na o merie fa atụpụta ọtụ ya na di ebe fa na-epotoli ụwa. So ụwa niile ekilie fa na-esekuleti ya na WhatsApp niile. Mbụ ndị ụkọchukwu
ha ọ bụ ụkọchukwu ka di ebu ya bụ ọ bụrụ na di ebu ụkọchukwu ọ bụ katkist ịma na mba panya fapụrụ epu na katọlik so fada nọrọ die na baptiz die bụ nwa dị ọra onye ọbụla like kwa maka ọ na-eme mma ọ dị mma na-eme mma ma nwunye kwa kedu ihe tinyekwe gị na nje na-evidio ihe gị na di gị na-eme ihe dị nsọ kedu ihe tinye gị na ya ọ bụrụ na ị chọrọ inene bi fim ọ bụrụ na ị chọrọ ya ije golie gị na di gị a na-enene ọ bụrụ inene nke gị ka ekwana ụlọ ọ ga-aba amara m ụlọ ọ ga-aba amara m isi amara m ọdụdụ ya ya bụ ndị na-emebukwa ya unu emeni ọzọ ọ bụrụ na unu na-emebu ya jee na delete tie enye o nwere isi nke o ji enwe ọdụdụ ndị be anyị biko onye na-eme ya kwụsị ya o nwere isi nke o ji enwe ọdụdụ ifugo ihe mmadụ tinyere onwe ọ bụrụ na ọ bụ fim gị oge ije golie maka a sịkwa na ọ na-abụkwa terapi fọ ndị ịmago onwe ndị arụ na-agbakasị onwe dị ndị ịmago ya na-ebitufe aka ọ nara agụfe agụ ndị a bụ ụmụ nwanyị ejegoteli enye ndị marriage counselors na-erecommend ya gị na-enye ka unu fụ style ka gị na nwunye gị na-enene ma ọ bụ na unu amara eme style unu jee gotie bi fim igotie unu na-eme style maka na ọ bụ gị na di gị ọ bụrụ gị na oyi gị ịghọtago eji erecommend maka family ịgbasa maka mmadụ ịgba n'ilo a na-erecommend ya ọ bụrụ ihe ọjọọ unu aghọtago ndị marriage counselors na-erecommend ya ma di mmadụ bịa kpee enye na ọ nara ekwe na-emetụ ya ka ọkụchapụ and ọ mara eme style a na-eji egote bi fim dobe nwoke enene ka esi anọ style nwaanyị enene ka esi anọ style onwe ndị jigolie wee revive kwa family maka nwoke ịgba n'ilo ọ ga-aka mma nwoke ịgba n'ilo dana inenie ọnya nwa ndị be anyị nwanne m nwaanyị amakwa m ihe mma atụnyelu gị n'ihe ọ gbapụtago ya na akwa na-eme voice ọ gbanyelu m ntinyelu ya unu ama nnụtadị ihe ọ na-ekwu maka ọ nọ n'ụjụ ọ nọ n'alịlị ọ nọ n'akwa ọ mara ihe ọ ga-eme biko nwanne m nwaanyị ị ga-agụ kọmentị ka ife advice fa ga-enye gị ọ bụrụ gị nwa kwụọ ụgwọ ahụ ka a ghara ịtụpụta ọ bụrụ na ị ga-asị ya tụpụta n'ikwurego ndị mmakwanụ mma amara m nke a ga-eme biko ụmụnne tinyekene na ọnụ n'okwu a ndeewo ka emesịanụ onye nwere uche ya mụta akọ biko onye na-eme uche edu ya biko kenenu onye na-eme uche edu ya ividozi na ihe gị na di gị na-eme ividozi na ya biko o nwere isi nke o ji enwe ọdụdụ ifugo ihe mmadụ mere onwe ya ka arapụgodi ịta ụta kpalụ na ya alụ ndeewo ka emesịa na ụmụnne ka ọ dị